Yes, dịka m kwuru na mbụ na anyị akwụrụ ụgwọ ya bụ nwata nwaanyị bụ Anaji Juliet 26,000 and the Chukwu Chinonso 28,000. Baby bills 25,000. Anyị akwụrụ ụgwọ nke ahụ. Nke ụbọchị Margaret nke ya bụ 150,000. Anyị akwụrụ 30,000 before 120,000. Dịka m na-ekwu na mbụ si na site n'ike nke Chineke ọ bụ na Chukwu nke abịa masị na ọ ga-esi n'aka anyị wee na mana anyị ga-anaghachi azụ. Mana ọ bụ na Chineke si na ọ bụrụ n'aka anyị ọ ga-ezitekwara onye nye aka. Ihe anyị chọrọ bụ ka ụmụnne anyị na ụlọ ya nọrọ ka ha gbaa ekeresimesi wee nwee aṅụrị nwerịkọta aṅụrị karịa ịnọ n'ụlọ ọgwụ. Anyị achọrọ ka ụmụnne anyị nọrọ n'ụlọ ọgwụ. Ọ ya mere mụnwa bụ Prince Chukwubuzor Mbah Akajiofor Igbo Ozo Ementaemeimo isi mba na ga-aga ụlọ ọgwụ dị iche iche ka nlekọta ụmụ Igbo niile bụ ndị nọ n'ụlọ ọgwụ nwee ike mee ka ha si n'ụlọ ọgwụ wee pụọ ka ndị na-enweghị onye inye aka ka anyị nwee ike mara ebe anyị ga-esi nyere ha aka ka anyị kepụta. Ọ ga-adịrị ụnụ na mma ụmụ Igbo jeenụ na mgbe niile ebe ụmụ Igbo nọ napụta ụmụ Igbo nọ n'ụlọ ọgwụ na ọ ga-adịrị ụnụ na mma. A sị m ka onye chere ya zọrọ gwa ka anyị jee ka anyị fụ ya bụ ndị a niile. Good evening. Ọ ga-adịrị gị na mma. Ị na-anụkwa Igbo? Oyibo na-afịa m arụ ịsụ maka na abụ nwa afọ Igbo dịka Akajiofor ndị Igbo. So I will be talking small. I'm gonna talk here. Okay, it shall be well with you. My name is Prince Chukwubuzor Akajiofor Igbo Ozo Ementaemeimo, and today we just plan to visit hospitals to see those who cannot be afford to pay their bills. Understand? So we say let us try our best to know how we are going to support them. And they gave us a name, Obochi Margaret. Is it your name? And by the special grace of God, we pay 30,000. Your bills will remain 120,000. If it is by the God's grace that we are going to return back, if it is the will of God that you are going to go from this hospital from me, I will still come back. But if it is not from me, God will provide a helper for you. Shall be well with you. Thank you so much. You are highly welcome. Thank you. You're highly welcome. God bless you. Thank you so much. God bless you, replenish you. He said. God will bless you. He said. In Jesus' name. He said. He said. He said. God bless you. Now I am welcome. Oh yeah, Jide. Let me know how I can support the baby, because I know that the baby needs at least baby milk. Now so God they work. What is this 5,000? God bless you. Thank you so much. God bless you, brother. What you say your name is what again? Prince Chukwubuzor Akajiofor Igbo Ozo Ementaemeimo. Brother, God bless you. Thank you so much. Your footsteps will continue to be ordered by the Lord. He said. Thank you so much. Can I for other patients? Thank you. What is you? Can check your No, just like that. Just like that, oh. Now God, oh. Oh my God. Sorry. The other side. Okay, that's from when I said oh my goodness. Just now, dịka ụnụ na-afụ ọ sị na ya bụ nwa ada Chukwu nọ nso Chukwu nọ nso ọ sị na ya bụ nwa ada anaala anyị afụwuru ozi ya ọ sị na ọ nago mana ekele dịrị Chineke mgbe ọbụla o ji laghachi ma ọ bụ mgbe ọbụla o ji kpọọ
the hospital management ọ ga-agwụ ya na bill ya na ọkwụchago ụgwọ ya no clinic go their bills so not to go free. Get another person. Collins. Oh, baby. It shall be well with you. Okay, dragon number. Oh, okay, dragon number. Collins, Okafor and daughter. You're gonna feel here. Zimchi. I'm going to Chikachi. The second Chikachi. Oh, you have that. Okay. Imana mgbe mbara nwa m zikọ ya Chukwu dị mma. Ọ ga-adịrị ụnụ mma. Asọkwa m ime ya bụ onye Igbo, mpe ya bụ onye Benin, Igbo Benin, ụmụnne na-abụ maka Benin and nke ebe afọbụ m Imo and the Benin is brother and sister. You don't know. Nwere ike iche nọ Jio, nwere ike isi nọ ndị mba mmiri. Bayelsa, Benue, Benin, Delta, Kogi, Port Harcourt, Cross River, Akwa Ibom State, Enugu, Abia, Imo, Anambra, Ebonyi, they are the same blood. Actually, they go through. All the mma, onye anyị nọ na gị bụ baby Collins, ịkpa nnachi. Ọ ya ka anyị nọ na nke ya. And dịka na-afọ ọ sị na bill ya bụ 26,000. O nwere otu ọ dị na nwanne anyị bụ onye mụsịara nwa ọ nọrọ n'ụlọ ọgwụ ọ nọzara n'ụlọ ọgwụ na-agba Krismas ife ọ nọdụrụ mba anyị chọrọ ka ụmụnna anyị n'ụlọ nwekwara obi aṅụrị feel happiness. So baby Collins, your bill ọ pụchaghị ya na ị na-ejiri ụzọ ụgwọ ọsọ ọ ga-adịrị ụlọ na mma. A sị m na ị ga-eto na amamihe, Chukwu ga-ebless gị with wisdom and power. Dịka ndị na nna gị na-azụ gị, ị ga-azụkwa ndị na nna gị. Ọ ga-adịrị gị na mma. A sị m anya ndị ire ama mbụ nke unu. Onye ọbụla chere ụnụ mma ga-erute, ma onye chere ụnụ njọ ga-erute. Unu ga-adị ka echi lecha na ha abụọ abụọ. Ọ ga-adịrị ụnụ mma. It shall be well with you, my sister. Ọ ga-adịrị gị na mma. The next one, the last one, right? Yes. God bless you. God bless you. Actually, I'm able to. Oh, you also not to make it. I'm checking out the same way. Oh, what? Na keke ime okay na moto one. Sorry, yo. Sorry. Do abo. Coffee. Honor, please. Okay. Manesa, I see one that Okay, that's fine. So, onye for okay. Baby, yes. Yes, all your coffee. Okay. What's about it? I got the ever when I'm here to go. Come on, if you get better. What did you 5,000 or so? All that dragon one. What you see? Yeah, the baby no. Having sex. Okay, baby. Oh, baby, I'm going to the very sick. Anya fugo Ofoye na aya fugo the mother. Yes. Anya fugo nka. All the mother for. Die for the boy nya. Mother talk I. Mother talk. Kai for. For. Onya ka na wago. Anya fugo nya kama na anya fugo nya ka. So offer them. Okay. Mother and baby are under treatment. Onye akita. Mana. That baby nyere me ego milk. Non etie ya hospices. One day ya. Ya na ti. O na-eme mistake. Wait. Cut go there.